Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, a sị nka chi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo, anyị ga-azụ ka afịa, anyị ama na ka afịa. Onye chụwa anyị ya daa, onye fụrụ anyị lụta nwụ ya nwụrụ anwụ, ọzọ ya anwụ. A sị m na akakaka ya ama anyị, jijiji ya ama anyị. Anyị ga-ejere obodo n'ara obodo, onye sị na akwa ya ma acha mpama ya bara nke ya. Onye sị anyị nwụọ, onye ahụ nwụọ ka anyị jee akwụ ya. Onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha n'ọnụ ya nwụrụ. Anyị ga-ejere obodo n'ara obodo wee kwuo si ebe bere ugobelu kesị ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m nkukwa ya, ọ ihe m kwuru. A sị m onye sị na ife anyị na-eme ama enwe isi, si were isi onye anwa tinye ka ife anyị na-eme wee nwee isi. Ise. Abụ m onye nke gị, Ugochi tubelu Oraifite, Nwa Adama anyị na-akpụ alụ. Abụ m onye nnukwu onye nchụaja na Ugochi tubelu Odinana Temple nke dị na Oraifite, Anambra steeti. Bụrụgo onye mgbasa ozi ọdịnala Igbo. Ana m akpọ ụmụ Igbo, let's come back to our root. Let no one deceive you na okpukpere ya ma na okpukpere nke ndị ụka ọbịa the superior to our own bụ ọdịnala. Ọdịnala ndị dịrị ndị. In my today's lecture, I will mix it a little bit English. If you like, call it Igbo. Ihe kpatara ya bụ na o nwere ọtụtụ ndị wụ my followers. Ha na-complain ka o nwee ka a esi na-agwa ya ụgwa ka ha nwee ike na-esonyekwa n'ihe a na-eme. O nwere ndị ada anụsi Igbo ọfụma. Echefukwara na ọ nwekwara ndị wụ ndị Igbo mana ha ga-agwa na amụrụ ha n'ala Igbo na ha dị anụsi Igbo. Therefore, ezigoro ka ịta ahụ ụta nke ka mkpa na-apasị this message. Daalụnụ. Isiokwu n'ụbọchị taa bụ ịgọ ọfọ n'ala Igbo. Gịnị bụ ịgọ ọfọ? Ịgọ ọfọ bụ nkwubi okwu, ikwubi okwu. Echefukwara na ọdịnala Igbo adịrịgori thousands of years before ndị ụka ọbịa abịa na Afrịka. Echefukwara na ndị ụka ọbịa ka celebrate 100 years ụka ji bịa na Nigeria. Ụka bịa na Nigeria eruboro 130 years. Quote me anywhere. Now, imagine our forefathers thousands of years. So, before ha bịa, anyị nwere okpukpere, anyị nwere ọdịnala anyị. Ihe njisi onye Igbo ọbụla sụba asụsụ kpebere chi gị n'usoro dị homogeneous to our species. It is an added advantage to your prayer and to your request. But whenever you are practicing a foreign religion, okwu ga-adị eru ana. Quote me anywhere. A na-asị na akpa na akpa ọfọ. Mana when you are in ordinary religion, okpukpere, the spirituality of your forefathers, it is a movement. Ọ bụrụ a religion. It's not a conventional religion. Kpata na ọdịnala Igbo enwere onye a ga-asị na onye nwawu overhead leader. Ịghọtara ya? Because it's a movement. It's a spirituality. Onye etu ndị si ebi ndụ nyanwa ka o ji bụrụ ọdịnala. And for mmadụ iwe ezigbo onye ọdịnala, ọ ga na-asọ nsọ. Ọ bụrụ na ị dị asọ nsọ, ị bụrụ onye ọdịnala. Ịghọtara ya?
so mana ihe chọrọ ịkọwa tata wo ịga ọfọ. Mma ebidogoro n'igosi ụfọdụ ihe a ka a na-agba osisi ọfọ. Ị na-ene osisi ya ji n'anya aka, osisi ya ji n'aka, ị na-ene ya anya, nya ka a na-agba osisi ọfọ. Nke a achabero nke a acha. O nwere ka esi anụchi ya before ọrụgba ọrụ bụrụ a sacred object. You must cleanse it. E nwere ihe ndị eji clean ya. Ka e wee jụchapụ ụchụ mmụọ na ụchụ mmadụ ndị metụgoro ya aka before ruo ya aka. Ị ghọtara ya? Nke a wụ ọfọ. Ọfọ ọnwụ na cleanse ya. If you cleanse this ọfọ and you start pouring like hot water, exercise ya spiritual exercise, nzu and the rest of them. Ọ bụrụ ọfọ emere gịnị? Ị ma na-ebusara ya ọbara. In my old lecture, you will see where I teach the importance of ọfọ emere gịnị. Yes, but it's not what I want to teach today. Now let me show you another ọfọ. This one is ọfọ. As you can see it now. Nke a bụ ọfọ chim. Ọfọ na-ebu ebu. Ọfọ, when you are feeding your ọfọ properly, tụcharụ chim nzu kwubi okwu n'ihu chim, ihe anwa m chọrọ ka ụbọchị anwa si wee dịrị m nkwụsị okwu akụọ m staff of authority na that is ọfọ. Ọfọ a bụrụ etu a ka ọha ihe esite ebe a wee nwetatụ idea the original thickness. Mana ọfọ na-eri ihe ọ na-ebu. Believe in me, in next couple of years ọfọ a nwere ike height ya nwere ike iru etu a. Etu a nwekwara ọfọ ndị ọzọ ji arụ ọrụ, ọfọ alụsị na ọfọ ndị ọzọ. Mana nke a bụ nkechi m. Enwere m modern ọfọ enwere m modern ọbara orikpọwa afa, mana enwere m modern ọfọ 10. Ihe kpatara ya bụ na-ebu m isi mmụọ. O nwere nke ọnwa na belong to deity nke ya. Ị ghọtara ya? Ọ bụrụ ihe m ga-akọwaziri na maka na enwere ọfọ dị iche iche. Enwere ọfọ ana and rest of them. Mana ọfọ na-ebu ebu. Ifego ihe na-agwa gị ha, mụ ị na-egburi ya anụ ka ọ na-concentrate power and ka ọ na-ebu. Ị ghọtara ya? Nke a bụ ihe wụ ọfọ. Ọnya staff of authority. Ekwusi okwu na mgbe gburugburu eti ọfọ n'ala. Na-etu anyị si kwue ka ọ ga-esi mee n'ọfọ na oshi eti ọfọ n'ala. Ọkwụrụ. Ndị ọdịnala nwere ọfọ before ndị ụka abịa. Mgbe ndị colonial master bịara, ha they took their time to study our ọfọ. They brought their own. Don't forget, in ancient time in Egypt, Moses nwere ọfọ. Ọfọ ahụ o ji achịkwa ndị nke ọfọ ahụ chekpọọ ya mgbọ, chekpọọ ihe ọbụla. Ọnya ka o tiri na ọkụ na mmiri wee kewa. Ọ chọọ ime ihe siri ike na mmiri gbapụta n'okwute, ọfụfụ a ka ọ kụrụ. Ka abịa na gọọmenti kpọọ their own mess. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na National Assembly meeting ọbụla a na-eme, that mess adọrọ na ya, the staff of authority adọrọ ebe ahụ. Ịma na ordinary gathering na nkata akpara adọrọ binding as if ihe the house kwekọrịtara na any section. So ọ ya ka m na-achịkọwara gị. So ọfọ ọdịbado gboo. Gịnị ebe ịga ọfọ? Egwekwala ka mmadụ gwa gị ọtụtụ ndị ụka mgbe ha na-enye gị ekpere enye Psalm, say gụọ Psalm 35, gụọ Psalm 21, gụọ Psalm 91. Ọ dịzie ha ka asị na Psalm 91, Psalm 35 na ọ karịrị ọfọ onye Igbo gọrọ. Ọ bụrụ eziokwu. Gịnị bụ Psalm? Abụ ọma David, Psalm 121. Ihe abụ okwu nkwubi okwu David kwubiri. Bịafọ, gị onye na-ene m anya, ị nwere ike ikwubi okwu ọ bịa na mmezu. Ịmara
When last did you say positive things for yourself? Don't you know that it's very, very important for you to create that time every morning during your morning rituals to say positive things, think positively, and speak positivity into your life? Don't you know that it's very, very important? Let me give you prayers. People that belong to Ugochi to Odinana temple, na ndị anyị na-arụrụ ọrụ, na ndị kụrụ mbamba. This is how to say your prayers, our daily prayers. Chukwu okike, why facing the east? Chukwu okike, nke pụrụ ime ihe niile, ekene m gị. Chi onye ụwa m, ekene m gị. Ndị ichie ebe nne m na ndị ichie ebe nna m, ekene m ụnụ. Ndị mmiri, mama nnukwu, ekene m gị. Ezumezu mmụọ niile mụ na ha so, ekene m ụnụ. Biko kwudoronụ m, biko gbagharụnụ m amaghị eme m, ma gọzikwanụ m. Meenụ ka m pụta ihe, meenụ ka ndị ude, meenụ ka njere obodo nara obodo. Ihe ndị a ka anyị yọrọ site n'aha Chukwu okike abịama ise. That is our prayer. Ọtụtụ ndị mmadụ ndị anyị lụgoro ọnụ Ugochi tubelu Odinana temple, na ndị kụrụ mbamba, na ndị ezi enyi m amadugo na o nwere ekpere nke anyị na-ekpe. Ekretere m ya in a simple formula maka ihe ekpere a enyere m ya ekpere a ka m kretie ya maka na o nwere ndị be anyị adịbụ used to ịga ọfọ. Ịga ọfọ na-adị ha ka a strange thing. For them it look like rocket science. Therefore, I created that short prayers for such people as a preamble to the Odinana journey. So don't allow anybody, any name the person goes with, whether pastor or whatever, can the person remind say na Sam is greater than okunkubi ọnụ. Okunkubi ọnụ ikwubiri n'ụbọchị. In a certain condition, you are the one that will speak positivity and it will come to pass. If you develop your spiritual consciousness, no matter any work anybody do for you, you must remain positive so that you will be able to connect the link with that positivity the person speak. If somebody speak positivity into your life, you need to connect with that positivity by believing self n'onwe gị and believing na ihe ahụ onye ahụ kwuru ga-emezu. Ifugie now ka anyị wee one by one. Adị m ekwu na ọ na-abụ na-ekuzi nkuzi, adị m like him out, because if you don't understand what I said or forget what I said, you are no longer remembering them. You will still remember the story. Let me give you an example. Psalm 35. Jehova ka ụzọ ndị ilo m gbaa ọchịchịrị, tinye ndị ilo m n'ọnọdụ ihere. Mee ka ụzọ ha gbaa ọchịchịrị, tinye ha n'ọnọdụ ihere. Ihe ndị a bụ the choice word used by David in Psalm 35. What does it stand for? Okwu nkwubi okwu anyị na-agọ n'ọfọ. Chi onye chụma anya daa. Onye echecha ihe ọjọọ ga-eme anyị, ya ma onwe ya. Onye zicha, ya tee n'ahụ ya. That is to summarize Psalm 35 for you. Chukwu okike, fight my battle for me. That's what Psalm 35 stands before. Now, let's say Psalm 121. Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, ọ dị ihe kọrọ m. Ọ na-eme ka mma gbuo n'ebe ihe ahịhịa nke na-akụ mmiri nke izu ike. And so on. Gịnị ka ọ na-ekwu?
ọ na-eto Chukwu okike maka ihe ọma Chukwu mere ya. Aha bụ otito. Etu anwa gị nwa ugwu onye ọdịnala ga-esi wee were ọjị ma ọ bụ n'iji ọfọ gị wee kwupie okwu si Chukwu okike n'ikene gị, ekene m gị maka ihe ị na-eme, for what you have been doing in my life. By so doing, you are praising God Almighty, the unmovable mover. I have said it without time, without number, that we have only one Almighty God. Chukwu okike adịrị pụa. The Indians call him Bagwam. The unmovable mover. Now, nwezi angel nke Chukwu, ndị niile na-ejere Chukwu na mmadụ ozi. Ọ ha bụzi ndị na-eburu anyị ya na-ebugara Chukwu. Ime n'ime ha nwere iche anyị. Ọ ndị a ka a na-akpọ ndị ọma ndị nche. Ịghọtara ya etu ndị ụka si aga ya. Ndị ụka gwara na-enwere 9 choirs of angels. Na-enwere the angels, the archangels, na ndị angels bụ ndị na-ebuje ozi, ndị mgbaje ozi, na archangels bụ ndị na-eje ọgụ. Na-enwere cherubims and seraphims and rest of them. You remember? Those are choirs of angels. Enwere ranks wee gbaratazie. So etu ahụ ka o si dịkwa n'ụwa. Enwere the entities of powers. Enwere ya guide, onye nche gị, onye ndị ụka chi gị, onye ndị ụka kpọrọ guardian angel. Enwere ndị ichie, onye ndị ụka kpọrọ the saints. Ịghọtara ya? Enwere the entities of powers, principalities and powers. Enwere the alụsị. These are higher beings, not at decision making stage and level. So what I'm saying in essence is that you must know the Odinana is the Koko. Or why should you come back to Odinana? Odinana is more of original. You are not imitating a Jewish or Gentiles culture and religion and method of worshiping their God. It's not homogeneous to your species. Go for Chukwu, kwupie okwu, ịpụta n'ụtụtụ ikwu etu ụbọchị chọkwa ụbọchị dịrị gị. Pour libation, the white ancestors na ihe chọrọ ka o mee n'ụbọchị taa, and it will come to pass. You are suffering. Alcohol Joel 4:6 said, my people are suffering because of ignorance. I can tell you, if you come back to Odinana, to your root, and you decide and follow them honestly, they will bless you. Nobody will threaten you and just go scot-free. That's why you need to embrace all the entities of powers that follows you, so that they will always come to your aid. They always fight your battle. Call them the time of need. Chukwu okike, the Almighty Father, is in his throne receiving blessings, glory and honor. Mana okege ọrụ eke ndị angel nke Chukwu, ndị ọrụ ha abụzi ide ebugharị file, na-eburu ka esi mmadụ, na-ebuji ya n'ebe a ga-etiriti ya, n'ebe favor na-abịa, fountain of grace. Ịghọtala ka ọ ha ma etu a. If you have any question, whatever that is disturbing you, what you don't understand in what I just said today, or what you don't understand in Odinana Igbo, feel free to send message to my WhatsApp number 0805 78 37 672. Ugochi tubelu Oraifite. Nwa Adama. Anyị na-agbakwa afa nke ọma, gbaa afa miri emi, wee chọpụta ihe ọbụla bụ nsogbu gị. If you like, call it consultation. I have said it time without number. Consultation or ịgba afa is spiritual lab. It's a process where all your problems will be shown in the open to a called one. Agbasara gị afa miri emi. Ọ bụrụ na iji ego ị ga-eji wee lụọ ọrụ dị n'ụzọ gị wee setụrụ mmụọ, agwa gị ihe ị ga-eme. Ọ bụrụ na ijiri ego honestly ya broke, agwa nga aja ị ga-achụ ka enwee chi dị mma n'ebe ị nọ. Never you give up. Giving up is a coward act.
Believing there is nothing I can do now is a coward behavior. Believe in yourself and believe in your chi and the ancestors, and you will smile. Thank you. Enjoy the rest of your day. Thank you.